Welcome to Wisdom of Christ and Deeper Senses of Life, WDS. Ụmụnna m, ana m anabata unu n'ihe mmemme anyị WDS. Ebe anyị ga-eleba anya taa bụ 1 John 5:16. John nke mbụ isi nke ise amaokwu nke 16. Say, all wrongdoing is sin, and there is sin leading to death. Maturity and Divinity series. Ya na akwụkwọ John nke mbụ isi nke ise amaokwu nke 16. Mmejọ ihe niile bụ mmehie, mana o nwere mmejọ ihe nke na-adịghị eweta ọnwụ. Maturity and Divinity series. Ya bụ ịdị dịka ọdị Chineke si chọọ na ntozu oke n'ime onye nwe anyị. Oh, my creator, onye okike, onye kere eluigwe n'ụwa. Yahweh, Christ Jesus, onye kere eluigwe n'ụwa site na Christ Jesus, ya bụ okwu ọnọgide nsọ. Chineke nke dị ndụ ebi ebi. Gbatue wedata okwu nke nzọpụta, eziokwu nke ndụ, ịzọpụta ndị gị ndị na-agbụ ekwensu na-agbụ niile nke ọnwụ site na Jesus Christ bụ onye nwe anyị. Amen. Nwanna m, beware, be careful. All wrongdoing is sin, and there is sin leading to death. Ya na mmejọ ihe niile bụ mmehie, mana o nwere mmejọ ihe nke na-adịghị eweta ọnwụ. Nakwa ntị o, nwekwe mmejọ ihe na-adịghị ebute ọnwụ. Pay attention, bekee kwuru, nya ntị. 1 John 5:16, Proverbs 21:15-16. Ya wa akwụkwọ John nke mbụ isi nke ise amaokwu nke 16 na akwụkwọ ilu Solomon, Proverbs isi 21 amaokwu nke 15 ruo 16. Ezi enyi m, nya ntị. Some children and men of God misinterpret this Bible in the way that sends so many people to hellfire. Na ndị ụfọdụ ụmụ Chineke taa na ụfọdụ ndị ụkọchukwu na-akọwa akwụkwọ nsọ nke na-eti mmadụ na-eme ka ọtụtụ mmadụ na-aga ọka ala mmụọ. Ha sị na ha na-ekwu okwu Chukwu. All wrongdoing or unrighteousness is sin and leads to hellfire if you continue in it without repentance. And there is sin not leading to death. This death here is the physical death, dying before your God-given time. Ya bụ mmejọ ihe niile bụ mmehie na-edubakwa n'ọka ala mmụọ ma ọnwụ na ikpechere nọgide n'ime ya. Mana mmejọ ihe nke na-adịghị eduba n'ọnwụ, ọnwụ nke a na-ekwekwe bụ ọnwụ nke anya na-ahụ, physical death. Kedụ otu ọ bụ, sị m kedụ otu ọ bụ n'otu ole. Ya bụ ọnwụ Chineke na-ama maka ya, na ọtụtụ mmadụ na ọnwụ Chineke na-ama maka ya. Chineke ma na mmadụ nwere ike ịnwụ, mana o nwere ike ọma maka ya bụ ọnwụ. Ị na-anụ Igbo a, dịka ọ sịrị Setan emetụkwala mkpụrụ Job aka. Otu aka ọ na-ekwu n'ebe ọtụtụ mmadụ nọ taa, ọ bịa ọsọ ekwensu emetụkwara onye aka. Ya bụ onye nụ n'ime onye nwe anyị na onweghị ihe na-eme Chineke na-amaghị, mana nke o kwere nke ahụ eme, ka ọ na-etinye ha aka na ya o mee. Ọnwụ nke anyị na-ekwu okwu ya ebe a na-ebute ọnwụ, ya bụ mmejọ ihe na-eweta ọnwụ bụ ọnwụ nkezi ọnwụ onye oge na-erughị. Igbu ji aka gị kote ihe iji nwụchu ọnwụ n'oge ga-eru eru. Ọ bụrụ na Chineke sị na ị ga-agba 7 8 100 iji aka gị gbubisia ya. Ọ dị n'akwụkwọ nsọ nụnụ lee akwụkwọ Exodus isi 3 amaokwu nke mbụ ruo na 2. Lee akwụkwọ Hibru isi 9 amaokwu nke 27. Ọ sị n'oge dịrị ihe niile, oge ọnwụ n'oge ndụ. Hibru 9:27 sị, it is appointed for man to die. Ịhụ na ya otu ugboro ị ga-anwụ. Ọ ka iweta m na-akọwara gị ọnwụ nke anyị na-ekwu okwu ugbu a bụ ọnwụ mmadụ na-eji aka kotere onwe ya. That is, it's all about someone causing his destruction, his own death, before his appointed time. That is what we call God's wrath. Ya bụ na iwe Chineke na-eme ka mmadụ nwụọ n'oge ezu, n'oge ruo eru, n'oge ọnwụ na ọsọ na ọnwụ 15 ya wụzi 2 na ntị. If by your own carelessness you die before your time, you go to hell. Ịhụ ya? Ya bụ iji n'ihe akpachapụghị anya nwụọ n'oge ga-eru eru, ije ọkụ mmụọ, maka na o nwere oge edere gị ga-anwụ. Ọ die be die asị o nwere mmadụ ya ka kpatara onwe ya. O nwere okwudo okwuchukwu aka mmadụ kwesịrị dị na anụ. Ọ bụghị ị ga-agba moto ị ga-efe ị ga-awa na ntị. There are already laid down decrees by God that when you live by them in the will of Christ, no evil, no man, no woman, nothing, just nothing can terminate that life here on earth until they appointed unto you to die, and heaven is your portion. Ịhụ ya? Ya bụ o nwere okwu ọnụ Chineke, iwu nsọ ya, okwu ọnụ ya a na-akpọ ya decree. Ihe abụghị ime gị dị ndụ, o tiri ihe ga-abụ gị ime ya gị dị ndụ, gị mekwere ya gị nwa. Ugbu a o mere ka azụ biri na mmiri, mmadụ ebiri n'elu ala. Mmadụ nwa ahụ asị ya agaghị ebi na mmiri, ọ na-anwụnye anya na-abụ maka o megidere ikpe Chineke, ụkpụrụ Chineke, decree ya bụ ihe o dere, ntọala Chineke. Atụ ka m na-amara gị
ile ihe dị n'akwụkwọ Proverb 11:19 iluga Solomon isi iri n'otu amaokwu nke iri na itenaanị na Proverb 10:27 and 30 ya wakwa iluga Solomon isi iri amaokwu nke iri abụọ na asaa na amaokwu nke iri atọ. Ezekiel 20:21 to 22 ya wakwa Ezekiel isi iri abụọ amaokwu nke iri abụọ na otu ruo iri abụọ na abụọ. Ya nwoke ọbụla nke na-agakwuru ekwensu ka o wenye ya ike nchedo ma nke ọma na ọmụtụ ga-ejikwa conscience ya ya bụ o mere ka alaeze eluigwe kwa ya mmekwa ka ndụ ebi ebi kwa ya n'ihi na ọ gakwuru ekwensu. Chineke achọ ka mmadụ gakwuru ekwensu mgbe ụfọdụ ekwensu ha ọ gakwuru agharịpụ ya go nwe gbakwara nka kwe nwere ndị na-agwọ dị echi agwụcha dị echi anwale ya anwale ọdị echi ahụ ofelu ọnya ahụ ị nọ na dibịa gwọrọ mmadụ ọdị echi gwọchara ọdị echi ka o wee mara na ihe ahụ gwọrọ gwọtakwara ya ya gbagbuo onye ahụ ị na-anụ ya onye ahụ nwụzi ọnwụ na ọnwụ Chineke kwuru ikpe na-anụ ya. But those of our forefathers who lived long while serving deities ignorantly keep the decrees of life ordered by God thinking that they were obeying deities. No sir. Na ndị bụ nna ya debere iwu ndụ ahụ iwu ha na-enye ndụ o nwere ihe bụ iwu ndụ okwu na-enye ndụ ha debere ya mana ha debere ya chee na ọ bụ arụsị ka ha na-efe ha nwere ihe ha tụrụ atụ debe ma gaa n'ihu na-edebe iwu ha na-enye ndụ ịhụrụ igba na-enye ndụ ogologo n'ihi na ọ bụghị arụsị na-enye ndụ ogologo ọ dịghị chi na-enye ndụ ogologo na-enye ndụ hafụzi nke ogologo ya ọ naanị Kraịst Jizọs ya wee Jehova Chineke nke usu na naanị ya na-enye ndụ. Mgbe ha debezi iwu ndụ ahụ ha dị ndụ ogologo eche na ọ bụ arụsị debere ndụ ọ bụghị arụsị debere ndụ ogologo arụsị na-enye ndụ arụsị bụ ihe kere eke kama na ha debere iwu ndụ ụmụ ha na-akpọ iwu ndụ ihe a ka ekwesịrị ka a na-akụziri mụ na ụnụ tụọ ntị n'ala ka ịghọta na arụsị anaghị enye ndụ ogologo. Ị ga na akwụkwọ John 6:27 to 33 akwụkwọ John isi nke isii amaokwu nke iri abụọ na asaa na iri atọ na atọ. Akwụkwọ John 11:25 to 26 ya akwụkwọ John isi iri na otu amaokwu nke iri abụọ na ise ruo iri abụọ na isii. Akwụkwọ John isi iri amaokwu nke iri abụọ na asatọ. Brethren bekee kwuru nwanna m be warned ya gị kpachapụ anya a na-adọ gị aka na ntị ife arụsị maọbụ ihe atụrụ atụ maọbụ ihe aka mere karịa Chineke dị ndụ bụ mmehie na-eduba mmadụ n'ọka ala mmụọ na ntị ọ dịghị ihe mgbagwoju anya na nke ahụ mana mgbe ị na-edebe ihe a na-akpọ decrees of life a na-akpọ ya iwu nke ndụ ọ na-agwọ nsọ o nwere ike edebe gị ogologo ndụ maka na ọ bụ okwu ọnụ Chineke. Bible says the scripture cannot be broken. O nwere ihe ị ga-eme gị nata ọbụbụ ọnụ o nwere ihe mmadụ na-eme ya natara onwe ya ọbụbụ ọnụ tinyekwere ajọ ọnwụ ya bụ ọnwụ ọbụla Chineke na-asaịnị gị ọnwụ ọbụla Chineke na-ama maka ya o nwere ike ọ mara na ị na-aga ịnwụ maka na imetụrụ onwe gị ihe ọnwụ mana ọ kwagide ya bụ ọnwụ mere o ji sị na ọnwụ onye mmehie anaghị atọ ya ụtọ ilozọna mana onye mmehie nwụkwara mana ọsọ ọ dịghị ụtọ n'obi ṅaa ntị o wee bụrụ na mmadụ na o nwere ihe ị ga-eme gị kotere onwe gị mkpụmkpụ ndụ na ọbụbụ ọnụ nwekwa ihe ị ga-eme ka ịkotere onwe gị ngozi na ogologo ndụ eziokwu ndụ. Ọtụtụ ndị bụ nna ya ya wa forefathers kpachapụrụ anya na-eso iwu ndị ahụ na-enye ogologo ndụ ete na ọwụ ọfọ na amadu ha na arụsị nyere ha ogologo ndụ ọ bụghị ha ekwensu amara na ekwensu nwe izu nzuzo Chineke ọ ma ihe ndị ahụ Chineke kwuru ga-abụ gị ime ya gị nwe ogologo ndụ ọ macha ya ndị chọtara ya ndị ahụ chọrọ ya bịa ya sị ha hụna unu emekụla edota maka ọ mana ihe Chineke kwuru maka ekwensu enwe ọ onye kere eke mana ọ mara na ihe niile gbasara Chineke ihe ebe ihe mmadụ ga-eme ya dị ndụ mgbe ka ọ ga-eme ọnwụ abịa gbunye onye ha anya onye ndị ahụ batasị n'ime ya bịa ya sị ha ya kụziere ha ihe mmadụ ga-eme maka ọ mara na ihe Chineke kwuru ọ bụrụ na ọ ya nwa na ntị mana ndị nke sị na ha bụ ndị otu Kraịst taa na ha nabatara Kraịst dịka onye nwere nzọpụta anyị bụ ndị otu Kristi na-aga n'ihu imirikiti ọ bụghị ha niile na-aga n'ibibi iwu nke ndụ ha na-ebi ndụ ịla n'iyi na ndụ na-ebibi iwu nke ndụ ihe ọ na-ebutezi abụrụ ọnwụ mgbagwoju anya careless and reckless death a na-eti ọgịdị ihe ka olee otu ọ bụ na ndị na-ekpere Chineke na-anwụ mgbagwoju anya Jizọs John 10:35 akwụkwọ John isi iri amaokwu nke iri atọ na ise. Proverb isi iri na otu Proverb 11:3 to 8 Proverb 10:27 to 28 akwụkwọ Proverb isi iri na otu amaokwu nke atọ ruo na asatọ. Proverb 10 akwụkwọ Proverb isi iri amaokwu nke iri abụọ na asaa ruo na iri abụọ na asatọ. Listener bekee kwuru ezi enyi m onye na-aga m ntị ṅaa ntị na mgbe ahụ in those days a gwara anyị sị na ọtụtụ ndị nne na nna ya most of our forefathers find it difficult to shed innocent blood. They don't remove ancient landmarks because they know the penalty. They don't show wickedness to strangers. Ya na mgbe ochie emere ka anyị ghọta na ndị bụ nna ya ọ na-ahịa ha ahụ iwusi ọbara na-emeghị ihe ọjọọ anaghị ewepụ oke ala ebe oke ala na-ewepụ ya anaghị eme ya anaghị egosi obi ọjọọ n'ebe ndị ọbịa nọ
Learn le Proverbs 1 verse 15. Verse 15 to 19. 25 to 29. Akwo iluka Solomon ishi nke mbụ amaokwu nkiri na ise ruo na 19. Amaokwu nkiri abụọ na ise rukwa na 29. Ịhụrụ ya? Anaghị ewepụ oke ala maka ha mara ọghọm dị na ya. Proverbs 22 verse 28. Iluka Solomon isi iri abụọ na abụọ amaokwu nkiri abụọ na asatọ. Akwa ịhụrụ igba anaghị egosi obi ọjọọ n'ebe ndị ọbịa na-abụghị ndị na-anabata ndị ọbịa. Lee ngozi ya bụ ihe na-ebute ọ na-ebute ogologo ndụ. Obodo na-anabata ndị ọbịa, mmadụ ndị na-anabata ndị ọbịa na-enwe nsogbu, ha na-enwe nsogbu otu aka ọ dị. Proverbs 19 33 to 34. Akwụkwọ Iluka Solomon isi iri itenaanị na amaokwu nke 33 ruo na 34. Maka na ọ na-enye ngosi ndị na-anabata ndị ọbịa na-enwe nsogbu. Ọ kwa eziokwu na ndị anabata nwere ike tụgharịa, ndị ha anabata nwere ike tụgharịa wuzie turn in the flesh, mana nke bụ eziokwu bụ na ọ na-enye ngozi. Onye ahụ tụgharị wụ turn in the flesh atakwute ya kọnkịrị, n'ihi na onye ọbụla ji ihe ọjọọ kwụ ụgwọ ezi ihe na-atakwute ya kọnkịrị. Ka abụghị maka ndị Baịbụl. Ndị onye ọbụla na-ewere ihe ọjọọ kwụ ụgwọ ezi ihe na-atakwute ya kọnkịrị. Proverbs 17 13 to 14. Lee ya akwụkwọ Iluka Solomon isi 17 amaokwu nke 13 ruo na 14. Gụọ ịnụ ya. Anaghị erepụ ihe a na-asị repụ nwaanyị, aba nwaanyị n'ike ma ọ chọrọ ya ma ọ chọghị ya, aba ya n'ike otu a. Mgbe ahụ aṅụrụla anya ṅụọ wiwi ṅụọ ọcha n'anya, yes, ịba anya ogogoro akpụrụ achịma mgbe ahụ ya dabazie repụ nwaanyị, aba nwaanyị n'ike, kpaso ya iko n'ike. Maka ịkpaso nwaanyị iko n'ike na-eweta ọnwụ ike, megide ọchịchọ ya. Deuteronomy 22 25 to 26. Ịhụrụ ya? Deuteronomy 24 7. Ị ga-ahụ ya ebe a. Akwụkwọ Deuteronomy isi 22 amaokwu nke 26 ruo na 26. Na akwụkwọ Deuteronomy isi 24 amaokwu nke 7. Ephesians 4 28. Lekwa ya ebe a. O nweghị ihe dị ka ịtọ mmadụ. They don't kidnap. O nweghị ihe dị ka ịtọ mmadụ. Maka na ịtọ mmadụ na ego bụ ego ọbara. Ịtọrọ mmadụ sị pụtago ụgwọ ọwụ ego ọbara. Onye m sị gị gụọ ya na akwụkwọ Deuteronomy isi 24 amaokwu nke 7. Deuteronomy 24 verse 7. Anaghị ezu ihe mmadụ, maka onye zuru ihe ya obi agbawa ya weghachite obi mgbawa. Onye zuru ihe ya obi agbawa onye ahụ ya ebe eweghachitekwa akwa ahụ n'ebe ị nọ, maka ọsọ mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ. Ịhụrụ igba mgbe ahụ ịkọ na mkpụrụ ihe anya mmiri agbazuo gị ahụ. Onye na-emewa mmadụ ibe ya obi na-enwe ihe mmewe obi. Ọsọ gị kọ mkpụrụ memewa mmadụ ihe obi, ihe mmewe obi agba gị gburugburu. Ụdị okwuchukwu ka anyị kwesịrị ka anyị na-anụ eziokwu ndụ. N'ihi na ihe ọjọọ dị ọ karịala n'ụlọ ụka. Afọrọ asịsị gị aga chọọchị okwu agwụ, ekwere na Kraịst okwu agwụ. Ya ekwensu ewuru ọtụ ndị ụfọdụ ọbụ ha niile ndị ụkọchukwu kpara ngwa ọrụ sị gị ekwere ha na Kraịst okwu agwụ, gị memezi ihe masịrị gị. Jesus Christ of Nazareth, ihe ndị Kraịst kwuru sị na a ga-enwe ndị ụkọchukwu, nwee ndị ụmụ Chineke ndị ga na-akwagide ajọ ihe. Those who will strengthen the hands of sinners, na-agbazi aka ndị mmehie sị ha gaba na onweghị ihe o mere. Jesus Christ wee iwe megide ha. Ndị na-agba ndị mmehie ume imewe mmadụ obi na-eweta ihe ike, na-ebring calamities. Proverbs 14:32. Akwụkwọ Proverbs isi 14 amaokwu nke 32. Proverbs 10 28 to 30. Proverbs 6 12 to 15. Akwụkwọ Proverbs isi nke 6 amaokwu nke 12 ruo na 15. Na ndị mgbe ahụ anaghị agbara ikpe ọjọọ ọsọ, wrong judgment, ikpe gbagara agbagọ. Lee ihe na-eme taa, lee ihe ụmụ Chineke taa ndị na-aga ụka, ndị jupụtara n'ụlọ ụka, ndị ihe na-eme. Ụfọdụ ndị eze, ọ bụghị ha niile, enwere ndị eze kwụrụ n'ọnụ ha ọtọ eziokwu ndụ. Nwekwene ndị eze ihe ga na-anụ anwụọ na emene nke ọnwụ abịara gbunye onye ọgbanya, onweghị onye aga aghọta tupu enwetazi ndị eze kara nka. Na-ahụ siri ike, mana a na-enwe ya bụ gịnị? Ikpe gbagara agbagọ. Ya bụ gịnị? Okwu ahụcha eziokwu. Mmadụ Chineke kereke, chairman, onye eze ahụcha eziokwu, a na-agba ala gburugburu na-egbu mmadụ, na-eweta ọnwụ. Chukwu gozie ndị eze mana na onwere ihe na-eweta ọnwụ, gozie ndị chairman mana na onwere ihe na-eweta ọnwụ n'obodo. Ha kwụm ọnụ ha atọ. Onye eze mana na mmadụ kweri ọnụ, ngwa eri ọnwụ abịa. Otu aka ọ dị, ha adịghị echeta ihe ndị a. Inwego the power of God mana ịkwụba ha aka gị ọtọ, nsogbu nọ. Ọgụda Chineke nwere ike niile yikwasị gị n'ahụ, mana ịkwụba ha aka gị ọtọ, nsogbu nọ. Ịkwụba ha ọnụ gị ọtọ, nsogbu nọ. Ịbụrụ onye mmegide, onye nkwugide, ịgba mgba megide mmadụ ibe gị. A na-eme ihe na I'm covered by the blood of Jesus. Asị those decrees of life, enweghị ihe na-eme, a na-emete ya eme. Enweghị blood of Jesus n'ime that decree of life. Ọ bụ ya bụ gị na-emebi ya wee ịzụ ọbara Kraịst ọkụ. Hebrew 10:28. Gbatu ịzụ ọbara Kraịst ọkụ. Dabere na amara, na-azụ ọbara Kraịst ọkụ. Dabere na amara, na-eme mmụọ nke amara ihe ihere. Ahụ onye ikpe na-amaghị ebe ikpe megide ya. Proverbs 18:5. Lee ya. Iluka Solomon isi 18 amaokwu nke 5. Jeremiah 22 verse 15 to 18. Akwụkwọ Jeremiah isi 22 amaokwu nke 0 ruo 18. Lee ya. Akwụkwọ Ezekiel 13 20 to 23. Ya bụ akwụkwọ Ezekiel isi 13
amaokwu nke 22 na atọ. Na ndị bụrụ anyị ụzọ ndị nna anyị n'anya ihe a bụ iwu na-enye ndụ ka ha kabara hụ na-agbaso, n'agbanyeghị na amaghị Chineke o, iwu na-enye ndụ ka ha na-agbaso na-enweghị nghọta onye Chineke bụ. In their ignorance, they worship deities instead of the Creator. Whereas those who claim to know and honor God, the Creator, does not sincerely keep to those decrees of life. Ya ndị nke Kraịst taa na ndị ụmụ Chineke taa sị ha na-aga ụka, sị ha na-ekpere Chineke. Ihe a Chineke kwuru ga-abụ gị mee gị eri ogologo ndụ, bie ndụ, ịkwụba aka ọtọ, kwụba ọnụ ọtọ, otu abụ ezi echi ihe na ga-echi n'ụlọ ụka, okwu ga-ejide anyị, ikpe gbagara agba ejide anyị. Ha Jesus Christ, Chineke gozie ndị na-agbalị, ndị na-agba ezigbote mbọ mara na ihe ndị a bụ eziokwu. Igwesị gị ọbara Kraịst ekpuchele m, amara Chineke ekpuchele m, ka ị wee gaa n'ihu na imebi iwu nke ndụ. Asị ihe Chineke ji kwuo sị n'akwụkwọ Titus isi nke 2, Titus 2:11 gbatwe. Ọ bụ ihe o ji kwuo okwu ahụ sị sọsọ mmadụ adabekwa na amara na-ebi ajọ ndụ. 1 Peter 2:16 otu aka. 1 Corinthians 6:8-11 akwụkwọ ndị Kọrịntị nke mbụ isi nke 6 amaokwu nke 8 ruo na 11. Akwụkwọ Ezikiel isi 18 amaokwu nke 7 ruo na 9. Ezekiel 18:7-9 na Ezekiel 13:19-22. Ọ bụ eziokwu na ndị na-efe arụsị ga-aga ọkụ ala mmụọ, mana Chineke nwere ike gosi obi ebere n'ihi na ọ dị onye kụziri ha onye Chineke bụ. Ma ha gara n'ihu idebe iwu nke ndụ na iwu nke nkwụba aka ọtọ. Asị na ntụtụ n'ime ha biri ogologo ndụ, a na-eche na ọ bụ arụsị nyere ha ogologo ndụ. Ọ bụghị arụsị na-enye mmadụ ogologo ndụ. Arụsị a na-enye mmadụ ndụ, ọ na-enyekwa mmadụ ogologo ndụ. Ihe na-enweta ogologo ndụ bụ nkwụba aka ọtọ na idebe iwu nke ndụ, decrees of life. Ewerezi otu Chineke nyezi arụsị, o wee bụrụ ihe nwute nye Chineke. Ile anya, at least majority of them lived their life to the fullest than those who say they are God's people, Christians, who have received Christ as Lord and personal Savior, but went on to live a wicked life, that the grace will cover them. Onye kwere na Christ, onye nabara Christ dịka onye nwere nzọpụta, obi agbalị ego, obi agba gị njọ, wickedness niile nọ ka gị nwe nkwulu, ka gị nwe nkwugide, ka gị nwe mmegide onye nwe ihe o mere gị. Gị nọ n'elu pulpit gị kwugide onye nwe ihe o mere, ọnụma dị gị n'obi megide onye nwe ihe o mere gị, abụrụ ekwele oke ịkpọ asị megide onye nwe ihe o mere. Ihe eji mara ụmụ Chineke taa, ndị otu Kraịst taa, ọ bụghị ha niile. Oke ịkpọ asị megide onye nwe ihe o mere gị, oke ekworo, oke ọnụma. Onye si ya ma Kraịst, onye si ya ji Kraịst saa ahụ, ya wụrụ ọbara Kraịst saa ahụ, onye si ya natara Kraịst dịka onye nwe nzọpụta, unless you are born again, you will not enter kingdom of God. Onye nye mmere born again, abịa ọjọọ niile n'ụwa n'ime ka ọ nọ, mkpụrụ masị niile n'ụwa n'ime ka ọ nọ. Ọ bụrụ na kpọasị onye mere ihe na-adị mma, kpọasị onye na-enweghị ihe o mere. Anụkwa niile ebe ma mụ ụgha megide onye na-enweghị ihe o mere. Holy Ghost told me, asị esi m na onye ha ga-adị ogologo ndụ n'ebe ma afụze nke ikete ndụ ebi asị. Bekee kpụrụ ya wickedness, obi ọjọọ. Ngụọ ihe dị n'akwa Isaiah 48:22, akwa Isaiah isi 48 amaokwu nke 22, na akwụkwọ Proverb iluga Solomon isi 3 amaokwu nke 32 ruo na 34, Proverb 32-34, na akwụkwọ ndị Kọlọsị isi 3, Kọlọsị 3:24-25. Listener, Bekee kwuru, ezi enyi onye na-ege m ntị, no wonder Christ God said, not everyone who says he is a Christian or born again or child of God will enter the kingdom, but those who does the will of my Father in heaven, devoid of wickedness, lawlessness, and cruelty. Ọ bụ ihe mere Kraịst ji kwuo okwu a sị, ọ bụkwa ndị na-egboka Kraịst, ọ bụkwa ndị na-eji ọbara Kraịst wuzuo ahụ niile, ọ bụkwa ndị na-ewu born again, ọ bụkwa ndị na-ebu ndị otu Kraịst, ọ bụkwa ndị na-ebu ndị ụkọchukwu anyị nwa, ọ bụkwa anyị niile ga-aga eluigwe. Belụsọ naanị ndị ga-ekete ndụ ebe bụ ndị na-eme uche Nna nke bi n'eluigwe. Ndị kwụbara aka ha ọtọ, kwụba ọnụ ha ọtọ, na-ejupụta na ajọ obi. Ọkwa ihe ndị ụkọchukwu mgbe ha ji mekpa na Kraịst ahụ, ekweghị Kraịst welite isi otigasị no, don't allow him. Were mkpọrọ masị jigide Kraịst. Gịnị mezi n'ikpeazụ Kraịst ebilie n'ụlọ mgbe oge ruru, kwọfọ onye ọbụla, mee onye ọbụla fashado, ọ na-agbanwe, ọ naghị agbanwe otu ọ dị. Kraịst na-agbasa ozi ya n'ike n'ebe, achọghị ịnụ maka ya ma otu sisi gịnị ka a na-akọ, bịa tụọ ya. Ndị ụkọchukwu ndị a na-achọghị ka ahụ ewelite ya elu. Gịnị meziri Jizọs emerie otu aka ọ dị, otu aka ọ ga-adịgide na ntị. Mana nwere ndị na-ahụ eziokwu na-agba ama n'agbanyeghị. Gaa chọọ ihe m gwara gị, make this verification yourself. Gaa n'ọtụtụ ezinụlọ taa, ya ụfọdụ asị na ha nọ n'ime onye nwaanyị n'ihi na ha na-aga ụka, church attendance, whereas they are far from being in the Lord. Ịnọ n'ime onye nwaanyị dị iche na ịga ụka. Ịga ụka abụghị nọ n'ime onye nwaanyị, mana ịnọ n'ime onye nwaanyị bụ ya bụ ịga ụka. Onye nọ n'ime onye nwaanyị na-aga ụka, mana onye na-nwere onye na-aga ụka mana ọ nọghị n'ime onye nwaanyị, ọ na-aga chọọchị mana ọ nọghị in the Lord. Ndị kwesịrị na-aga ụka bụ ndị nọ in the Lord, mana taa ndị na-anọghị n'ime onye nwaanyị na-aga ụka, mana ndị kwesịrị na-aga ụka bụ ndị nọ n'ime onye nwaanyị. Otu aka ọ dị. Gaa mee nchọcha m na-agwa gị taa, gaa mee nchọcha m na-agwa gị na village, kindred, n'obodo, na town,
na local government ga mee ihe chọcha m na agba gị ga-ahụ na today o siri ike gị hụ ndị otu ụka ndị na-agba 70 years, ndị na-agba 80, ndị na-agba 90, ndị na-agba 100. Ọ na-ara ahụ, ọ nọrọ ezigbo ahụ. Nweta ndị na-agba afọ 70, afọ 80, afọ 90, afọ 10, afọ 100 gbagobe, ọ na-ara ahụ. Ọ bụ eziokwu na gị bigodo narị afọ abụọ ma ị nọghị n'ime Kraịst, nwa ọkụmọka na-aga ya wụrụ na ị nọ n'ime onye nwe ya sị ọ dị mma gị lọta ụlọ na nwa nke ọ dị, mana ọ ma maka ya, mana ọtụtụ ọnwụ ka ọ na-ama maka ya. Ọ ya ka na-agbụ careless death. Ọ jisi gị na ọnwụ ndị mmehie na-agbawa ya obi, nke gbata na ọ mana onye mmehie na-aga ịnwụ, mana ọ gaghị eti ya kasị ka ọ ghara ịnwụ, ya gbakwa nkịtị onye ha nwa. Gị ile anya ọtụtụ ọnwụ mgbagwoju anya taa gị chọrọ ị ga-achọ ọsọ bekee sị is traceable to wicked ways of life. Ya ọtụtụ wickedness anyị na-egosi taa ka anyị na-eme enwe ihe o mere. Matthew 7:21-23 na Proverb 3:1-3 na Proverb 1:26-30. Akwụkwọ Iluga Solomon isi 3 amaokwu nke mbụ ruo na 3. Akwụkwọ Proverb isi nke mbụ, Iluga Solomon isi nke mbụ amaokwu nke 26 ruo 30. Akwụkwọ Matthew isi 7 amaokwu nke 21 ruo 23. Brethren, bekee kwuru nwanna m, mmehie dị nke na-adị eduba n'ọnwụ. Enwere mmejọ ihe na-adị eduba n'ọnwụ, mana enwere mmejọ ihe na-eduba n'ọnwụ eru dịka nha gbụsịsị ya ebe a. Ịma nke ọma na mmadụ ịrụ ọrụ, ị na-arụ ọrụ, ị na-ezu ike, ị na-enwe ezumike, mana mmehie na-eduba n'ọnwụ. Ịmama ị ga anyụkwu igbo gị na-arụ ọrụ, ị ga-arụgide, ị ga-enwe ezumike, nwere ndụ gị ezumike, ịma na mmehie n'ihi anyụkwu ka iwe kpatacha ego niile nọ n'ụwa jụ izu ike eme ha nwunye anya na-abụ, mana mmehie na-eduba n'ọnwụ. Proverb 23:4 na Iluga Solomon isi 2 na amaokwu nke 4. 2 Thessalonians 3:10. Thessalonica nke 2 isi nke 3 amaokwu nke 10. Ịma nke ọma na imefe ihe ọbụla ofe, iribiga ihe oke, na ịṅụbaga ihe ọṅụṅụ oke, ọsọ ya wụrụ mmanụ aṅụ, ọsọ ya wụrụ mineral, ọsọ ya wụrụ mọtụ, ihe ọbụla imebiga ihe ọbụla oke na-ebute ọnwụ. Ịma nke ọma na bad temperament ya wụ onye oke obi ọkụ, mana oke obi ọkụ na-ebute ọnwụ. Ma gị sị ama onye obi ọkụ, mana oke obi ọkụ na-ebute ọnwụ. Oke obi ọkụ mana ọ na-ebute ọnwụ. Mere na ụfọdụ mmadụ ji eti nwunye ha eti, those who batter their wives. Tigbuo nwaanyị nwere ike buru afọ ime, obi ọkụ gị seli gị tipụ ya nwa n'afọ, tigwosie ya ahụ. Ọtụtụ taa eji akọrọ gị na ọtụtụ ụmụ nwoke taa ji aka tigbuo nwunye ha. Ụfọdụ ụmụ nwaanyị taa ndị ka obi ọkụ ewere aka tigbuo di ha, were mma chapụ di ha ihe nchapụ, bibie mbibi. Ọtụtụ ụmụ nwaanyị ewere aka ha gbuo di ha. Ndị na-ahụ iwusi ọbara na-enweghị ihe o mere n'anya site n'igba egbe, site n'igbu mma, site n'ịga na agbara, site na abortion. Ụmụ agbọghọbịa taa gụmanụ, ọ bụghị ụmụ agbọghọbịa niile, mana agụ ọnụnụ agụmagwụ ndị na-ete ime ma ndị na-eteghị ime ahụ a na-awụsi ọbara na-enweghị ihe ọjọọ mere, a na-akwa iko, a na-awụsi ọbara, adị ime wepụ, mmehie na-eweta ọnwụ. Obodo okwu Chukwu aka kwesịrị ịnụ chegharịa na akọrọ gị akọ Abraham blessings amaghị n'ime mpọ. A na-etekwu Chineke mmanụ si na obi dị Chineke mma. Gaa ntị, aga m agwa gị ebe edere na akwụkwọ nsọ ebe Chineke nwere oke ọnụma megide ndị ụkọchukwu na-agba ndị mmehie ume. Ọ dụgo niile dị ha n'ọbara, ọtụtụ ọ bụghị ha niile ndị na-agba ndị mmehie ume. Ị mara nke ọma na ime mkpụrụ ọgwụ fake drug, ọgwụ ọjọọ ga-enwe anya gị nwa, mmehie na-eweta ọnwụ. Ị ma nke ọma onye rụcha ọrụ gị jide ụgwọ ọnwa ya, jide penshọn, jide gratuity, ọ mmehie na-eweta ọnwụ. Ka ndị ha na-anwụsịsị eme butere onye ahụ ọnwụ ahụ, ịma na ọ na-eweta ọnwụ, mana onye rụcha ọrụ akwụghị ụgwọ ọnwa na-eweta ọnwụ. Ịma na onye rụcha ọrụ ụlọ ezumike nka ajụ ịkwụ ya ụgwọ penshọn na gratuity. Ha niile socha na witches and wizards na ịgba amụọ ga megide mmadụ ibe gị. Kwe ihe na-emeta na ọtụ mmadụ na-agba amụọ megide mmadụ ibe ha, mana ịgba amụọ megide mmadụ ibe gị na-eweta ọnwụ. Gị so n'igbe mmadụ gị megide onye nwe ihe o mere. Exodus 23. Mana ekele dị Chineke onwe ndị na-adị ekwe na-adịghị ekwe ma otu. Proverb 21:28 lee n'ihe ebe ahụ. Proverb 21:28 ndị na-agba amụọ ga gaala n'iyi, ịhụ n'ịla n'iyi nke a Chineke ama maka ya, gị nwụọ mgbagwoju anya. Proverb 18:21 lee n'ihe nụnụ ire mmadụ na-ewetara ya ọnwụ, ihe mmadụ ji ọnụ kwute. Proverb 22:24 lee nụnụ Iluga Solomon isi 22 amaokwu nke 24 lee n'ihe ebe ahụ. Mmehie na-eweta ọnwụ. Nwoke hapụga nwunye ya gabiri na họtel, ụmụ nwaanyị niile nọ n'ụwa, nwaanyị ahapụga di ya awụgharị, mmehie na-eweta ọnwụ. Children who break the hearts of their parents, ụmụaka na-etiwa nna ha obi, mmehie na-eweta ọnwụ. Ụmụaka na-emewa nna ha obi, mmehie na-eweta ọnwụ. Ị gasịga ama na ụmụaka na-emewa nna ha obi na mmehie na-eweta ọnwụ. Ndị parents na-emewa ụmụaka ha obi ma enweghị ihe ha mere, mmehie na-eweta ọnwụ. Those who oppress the poor and the widow, ndị na-emegbu na-emegide ụmụ ngwee, ụmụaka na-enweghị nne na nna na ndị di ha nwụrụ, ndị na-emegbu ha, mmehie na-eweta ọnwụ, na-eduba n'ọnwụ. Otu aka ahụ ụmụaka na-enweghị nne na nna na-echi anya megide nne na nna ụfọdụ. Otu ihe nwaanyị di ya nwụrụ na-echi anya megide onye, megide nwoke megide nwaanyị, otu ihe
ezi enyi m onye na-ege m ntị, ịma na ịbụ Chineke ọnụ, ịkọcha Chineke na ịkọcha onye nke Chineke aka ya dị ọcha bụ mmehie, sochara mmehie na-eweta ọnwụ. Ịgbaghị mere gị sọ ọhịa kọrọ gị akọrọ ịhụnanya gị kwuru gaba. O nwere ndị na-eme ha akọcha Chineke mgbe na ha tọ na ịkọcha Chineke, ndị ga-aga n'ebe akọcha ha Chineke n'ihi otu ihe ma ọ bụ ihe ọzọ bịara ha na ndụ. Ụfọdụ na-akọcha ndị nke Chineke aka ha dị ọcha, ele anya ịnọ n'akụkọ ịmaghị nke bụ nke gị daba. Ihe ndị a na-ewetacha na-ebute ọnwụ, na-ebute ọnwụ gbagwoju anya. Ngwa lee ya emechara m na-egwe lee n'ihe mere Ananias na Safira, ịhụrụ ya ebe a na-agba ama ụgha megide okwu nsọ Chineke, ịhụrụ ya. Lee Kora na ezinụlọ ha, ịhụrụ ha bịa n'akwụkwọ Nọmbas 16. Kora na ezinụlọ ya ala agbawa luo ha na ndụ. Ịhụrụ Judas Iskarọt, ịhụrụ nke nge Uzaya, ịhụrụ Herọd itu ikpuru uche tagbuo Herọd ebe ọ na-azọ maka onye anyị bụ, makwa ndị anyị bụ amụma onye eze, onye ọzọ nara oto Chineke. Tụgbe ọtụtụ mmadụ na-aga, ọtụtụ mmadụ na-ekoga na oto Chineke, ọtụtụ ndị ụkọchukwu, ụfọdụ ọtụtụ ụmụ mmadụ taa ya gbasa aka ha sị I perform, I did. Asị lee na Ephesians 6:1-4, akwụkwọ ndị Efesọs isi nke isi amaokwu nke mbụ na anọ, Exodus 22:22-23, akwụkwọ bụ isi 22 amaokwu nke 22 ruo na 23, Leviticus 24:15-16, mmadụ ịkọcha Chineke. Second Chronicles chapter 26:19-20, akwụkwọ ihe mere nke abụọ isi nke 26 amaokwu nke 19 ruo na 20. Ị ga-ahụ ebe ọtụtụ ihe na-ebute mmadụ ọnwụ gbagwoju anya. Ihe ndị eme ncha na ọtụtụ ezinụlọ, mee ọtụtụ mmadụ nwụọ mgbe otu na-ekwesịghị, mee ka ezinụlọ mmadụ ji mmadụ akọzi ebe ahụ otu ntabi anya, ihe niile ha jiri ebe ahụ ekpochapụ. Ọ gị na-ebute ya iwe Chineke, gị na-ebute ihe mmadụ ji aka kotere onwe ya, ọ na-adị n'ime ma Chineke nyere anyị nchedo, nye anyị ihe anyị ga-eme, anyị enwe nchedo n'ụwa. Ike kwesịrị n'aka ike Chukwu olo. Ozi nzọpụta na ozi nchegharị na-enwe ihe ịrịba ama, na-enye miracle signs and wonders. Yes sir. Na nwata nwoke a o nwere kidney problem, ekwekwa na a ga-eme operation, ya bịa program WDS ngagide ntị maka ọchọ ga-eme operation, ngacha ntị kpebie si na mmehie gbapụ, n'osi okwu chegharịa chai bee akwa si na mmehie gbapụ, si Chineke biko gbaghara ya ihe niile ya mere, onye nwaanyị gbaghara tie si Chineke biko gbaghara m. Kedụkwa nke kidney problem? Enyi nwata nwoke eruole n'ụlọ ọgwụ mgbe o mechara ekpere, dọkịta ajụwazie ya sị ya na ya na-ahụ kidney ahụ, na ya na-ahụ stone ahụ, na ya na-ahụ ihe problem ahụ na kidney ahụ. Dọkịta ajụwa ya sị ọbụla nga ya sọgbụ na ya nọ n'ozi ọma katara ahụ nwee nchegharị zuru oke. Ọsị ya ebe, ọsị ya bishọp WDS, ọsị ya no wonder. Nekwe nwoke a fibroid nwunye ya bịara bụrụ ọnwụ na ndụ, dọkịta sị 50-50. Ọ ga-anwa nwata nwaanyị alọta gwaba di ya sị ya di m ya sị ya ahụla m onye ka gị mma. Di ya sị ya isi gịnị? Ọ taa ka nwoke a si enye testimony a n'ụlọ ụka, onye ọbụla na-achị. Ọsị nwunye m batara sị m enwetara m onye ka gị mma. O wee wụrụ na ọ bịara program n'isiokwu nke ndụ ya, dọkịta na onwe ya eluzuole hope. Nwaanyị a n'isiokwu nke ndụ were okwu nke ndụ ọ nọrọ na nchagharị, okwu nchagharị ọ nọrọ sị Jizọs okwu a nọrọ taa bịa soro m gaba na n'operation. Emechana n'operation, enyi nwaanyị ọnwụọ nke bụ ọnwụ. Dọkịta sị okwu agwụla. Ị hụrụ nwaanyị a mbebi ahụ o nwere mgbe ọ nọsi okwu nke ndụ wee sị Kraịst ama m na ị ga-edu m agaghị m anwụ. Ọ nwere isiokwu na dọkịta ekwuele maka na fibroid karịrị akarị, ọ dị ka onye dị ime 9 months. Enyi nwaanyị si ya nọ mmụọ ozi Chineke abịakọ ya aka si akụlie. Enyi họl agbabịa abụọ si akụlie. Ọ bụrụ okwu nke ndụ nwaanyị nọsịrị wee ndị nyefee Kraịst n'aka, jegharịa ụbọchị ahụ di ya wee bịa na-enye testimony a aka na-awụ di ya sị nwunye m sị ahụra m onye ka gị mma. Onye nwaanyị gosi unu debe unu ugbu a na mgbe niile.